Igbo anyị abịa Igbo Class World ụmụnne taa mma ewetala unu akụkọ a. Nwoke mmadụ ekpeela nwunye ya. Kedu ihe o kwuru? Ọ bịa na-ekpe nwunye ya si na nwunye ya na-elu inyi si m Igbo anyị abịa mụ biko solu wee gwalụ nwunye ya okwu na otego okwube na nwunye ya ada anụ ntị. Ụmụnne ụmụ nwaanyị ibe m biko chaa ntị. Okwu a bụ okwu ezinụlọ. O so n'ihe anyị ga na-enebanye anya. Anyị na-eme matchmaker, na-akụzikwala ndị na-abịa n'iru ka fa mata. Kee maka ndị nọ na ya already, fa amara value ya. O nwee ndị na-achụ ya achọ. Nwoke wee bịa na-asịzi na nwaanyị na-elu inyi. Afụ na ozukwu ụdị nke ịmala ihe o kwuru. Ọ sị na ịmara akpa abụ ya ya na Central Bank anyị adambilo nya ọ na-etocheche eto dịka a ga-eke eke. Ịmara ọ dịka a ga-ebuli kebe eke. Ọ da akpụchapụ ọ da awụ arụ. O jechiche ọlụ, ọ na-eje ọlụ ebe a na-esi nri. O jechiche ọlụ, onye na-ekwu ihe a bụkwana na mba United Kingdom. Ụmụnne ọ bụkwa obere ihe o. Nwunye ya na-eje ọlụ ebe a na-esi nri. O jechiche ọlụ ebe a na-esi nri, ọ nata ọ na-aba o bulu arụ o ji wee jesiche nri wee bataba n'elu bed. Ụmụnne ọ dịnị mma. Ụmụ nwaanyị ibe m ọ dịnị mma. Ọ dị ọkwa mma o. Nwoke wee bịa na-ekpezi nwaanyị. Afụ na okwe m nwoke bịa kpe nwaanyị si na nwaanyị na-elu inyi. Nwaanyị ibe m biko gbanwee. Anyị ekwu gị ọtụtụ oge. Chi na-eji wụọ arụ, tee ezigbo ude, kwado, tee ude na-ekpo ikpokpo ọma, tụsa pefum. Nwekwe ndị na-ebulu m nọ pefum wee wụba arụ. Mba o, iji na pefum wụọ arụ. Onwe ndị na-agba ya nke dị strong. Chai nya jee wụọ arụ rapụ pefum kama ị ga-agba oke pefum jezie wụọ arụ. Nya iwuchicha na-arụ kwụchapụ inyi. Ọ bụrụ ụmụ body spray anụnwa maọbụ ịmago ịtụsi awa pampam. Onwe ndị na-akwanye ịbịazi ọdụ strong mechiche imi mmadụ. Ọ da awụ arụ pefum ọ bụ ya bụ arụ ịwụlụ. Mba, ihe ebu ụzọ wụọ arụ. O wee bulu ya. Nwoke wee na-asị na nwunye ya na-ebulu arụ ebe o jele ọrụ bịa dị n'elu bed. Unu afụnugo nke a? O wee na-esizi tapụ ụka ogiri. Kedu ihe ịchọ ka nwoke mmadụ eme? Nwoke wee bịa wee kpee nwunye. Ndị be anyị tinye na ihe ọnụ. Nwaanyị ọ dị mma nlu inyi? Ọkwa nwoke ka anyị ji inyi malụ. Nwoke ka eji inyi malụ. A na-ayọ ayọ faji ewu arụ. Ụmụ nwoke ka eji inyi malụ. Ụmụ nwoke bụ ndị anaghị akpụchapụ akpa abụfa ya na ngede egwufa. Ọ bụ ụmụ nwoke ka anyị ji emalụ. Anyị ejiri emalụ ụmụ nwaanyị. Biko ka m gwakwa unu ụmụ nwaanyị nke unu ka njọ maka ịga na-esi ka ogiri isi ma ọ bụrụ na ị wụrụ arụ kpụchapụ akpa abụ gị ya na nke dambilo. Ma ọ bụrụ na ị kpụchapụrụ ya, ka m gwakwa unu ịmakwa na akpị nkịta na-ebi na ya. Onye akpụchapụrụ ya eji emala onye na-elu inyi. Akpị nkịta and inyi na-eje ha ngịcha na ya. Inyi na-alaiki ebe dịka ọfịa ya bụ George Bush. Inyi na-alaiki ebe ahụ oje ha ngịcha inyi. Ịmara akpị nkịta ejee na ya bili. Ịmara igwu na-akọ mmadụ n'isi. Ọkwa unu ma ihe bụ igwu? Ọ na-ata n'isi. Ọ na-eje na ntutu ebi. Ikpụchapụrụ ya, igwu ga-eje bili ebe ahụ. Igwu nwenwe ga-aga ebe ahụ bili. Ọ dịzikwa na a na-eme ihe nwa lovin nwa amakụọ gị susuo gị ọnụ ebe niile. A ga-emenwuzikwa ya ka onye tala ọtalị ntutu. O kwesịrị ka ọ bụrụ akpụchapụ ya ọ dịka nke nwa ọbịa ọfụ. Ọ dịka sweet 16. Ọ na-ama pokopoko, ọ na-ama palịpalị, ọgụ agụụ. Mana ọ dị George Bush ọ nara adị mma. And ọ na-eghebecha ebe niile. Ejikwa ebute ọya. Nwoke bịa dị na-ege ntutu ga-eghebe enyi arụ. O ghebe enyi arụ, onwe ọya ibu o bulie izi. Ya bụ ụmụ nwaanyị bido n'okpochaba akpa abụ ya na mgbada ana Central Bank ga bido kpochaba.
ijele ịwụ arụ ebe ahụ ka ị ga-awụ ọ bụrụ na iji bọket mmiri eji awụ arụ ị ga-eji haf wee sachagodi ebe ahụ haf bọket ndị ọzọ eweziela ịwụ arụ. Hei, kedu ka nwoke si ga-abịazi kpebe nwaanyị? Nwoke bụ nwoke, eche m na ụmụ nwoke ka a na-ayọba fawụ arụ, nwaanyị awụba arụ, nwoke awụrụ arụ. Eche m na ọnya bụ ọkwa ka m si matabu mbụ, mana nke nwoke m bịa kpe nwaanyị ihe nke esizikwa n'ike. Ndị be anyị ka anyị mụta akọ wee na-eme ihe kwesịrị ka anyị mee. Ọ nwaanyị ka ịbụ, ị ga-adị ka nwaanyị na-adị. Ọ bụrụ afụ nwaanyị a na-amụ ya ma onye ọ bụ nwaanyị ka ọ bụ nwoke, ị ga-adị ka nwaanyị na-adị. Asịra gị jee spendiwe nnukwu ego weta ọkịrịka gị dee nye ayọn wụchasịa arụ ike, tee ude na-ekpo ikpokpo ọma. Ma ọ bụrụ na ị nwere ego pefum, inwezie pefum ịtụsị anwa tụsa ịkwakwana ya akwa. Onwe ndị nwa ji awụ arụ pefum, ọ nara awụ arụ, ọ bụrụ pefum bụ arụfa na awụ. Nke ahụ jọgbukwala onwe ya. Ụmụ nwoke, unu bido kpụchanataba ebe niile, maka eji akpụchanatara amala unu ọ dịka ihe a ga-eke eke. Ọ dịzịa ka ntutu isi a ga-eke eke. Kpụchaa akpa abụ gị, kpụchaa ebe ngedegwu gị na-adị, kpụchachachacha anya ka ọ dị ka nke nwa ọfụ, ka ọ dị mma nna anya. Ọ dịzịkwa na a na-ama ka esusu ọnụ ebe niile. Mmadụ talụzi ọtalị ntutu. O nwere ndị na-enwe obi ajị n'obi, kpụchanatacha nke obi, kpụchanata nke akpa abụ, kpụchanata nke obi. O sokwe na ọdịmma ezinụlọ. Ka mmadụ wee ghara ịgba n'ilo, ka mmadụ wee na-adị obi aṅụrị ịbịakwute gị, ka onye ọ bụ gị na ya na-adị obi aṅụrị ịbịakwute gị, filuo comfortable, filuo at home, ka ị ghara ịdị na-adụ ogwu ị na-adụ ogwu. Ọ dịka ihe a ga-eke eke, ọ dịka a ga-eke ya eke. Ọ bụ ụmụ nwoke ka anyị ji mara ka ezi nke bụ nwaanyị kwa ịbịa kpe nwaanyị nke iwe ọtụzikwa ịbụ nwaanyị. Biko were ọsịsọ ngwa ji ebido kpụchanataba ajị akpa abụ gị ya na nke Central Bank gị ebe unu na-aba nke ego. Mgbe gburugburu onwe ndị nne nwaanyị na-eyi mgbado ukwu abịa etinye ego na ya, ezipụ onye bankị ego ebe ahụ nya mgbado ukwu eweli ekwa Central Bank. Jee were ọsọ kpụchanatachacha anya ozugbo kwụọ ya malam, mee nye malam. Ị ga na-akpụ ya izu ụka na-abụ ikpụọ, o mee izu ụka na-abụ ikpụọ. Ngwanụ ka emesịanụ.